ana m agwa unu mgbe niile na ihe mere onye ọzọ ka ndị ọzọ ji mụrụ akụ. Otu a ka ọ dị. Were nnọọ ntị ahụ gwụ m ya n'ọnụ, m were m ọka gwụ m na ntị. Onye o mere amara na ka m hapụ igbu oge. Na anụ m otu nwanne anyị nwoke akpọ m na fon, ụmụnne m, dimkpa mmadụ kpọọ m na fon, kpughe ihe n'akwa begebegebe kekeke, enwere akwa mgbawa obi. Ụmụnne m, mme m lee fon m sị ngwa ihe mmadụ na olee ihe m banyere n'ime ya ugbo na-anụkwanụ. Jụbaside onye anwụkwara nụ, gwana m onye nwụrụ nọ m soro nọ bepụrụ n'akwa. Elee ka ị kpekwara na m aha na-ekwube gị hịa ume inwe anyị gwa m ihe ọwọ gịnị. Ya sị nwa mba na ya ga-akpeghachi m bak. M si oke. WhatsApp meseji na-ezo na WhatsApp ka mmiri. Ọ gịnị wasi meseji si zoge ka mmiri na WhatsApp? Ya wụ pikchọ nwa nwaanyị, a lady, ịhụ ị ga-ama na ahụ dị ya mma, dị eji aka ọma. Pikchọ na-ezo ka mmiri, ya na-esend, ya na-esend. M na-elenụ pikchọ, m lere pikchọ, m lee nwata m lee nwaanyị a n'ụdị dị iche iche. O weteghị aka ya akpeghachi m sị m nwaanyị mba nnọọ mze ya sị ya ga-ebido ebe okwu a bidara, mana ya ga-egbu ya na nkenke na ya alụọla nwaanyị. Na pikchọ ahụ ya sendịrị m na nwunye, na mgbe ya lụwakwara nwunye ya lụchaa, o weteghị aka oge nwoke anwụọ. Ya na nwunye ebirikwe n'obiọma, no problem. Na ya na nwunye amụọla na ụmụ nwaanyị 3, otu nwoke. Ada ya nwaanyị dị 11 years, osogo ada ya dị 8 years, ke nta na nwaanyị dị 6 years, dị na nwa ya nwoke ke nwoke eku n'aka onye dị 4 years. Mgbe eji lụọ nwunye, enweghị ya na-arịa n'aka nwunye, na nwunye a na-ezu oshi, ọ naghị agba ama, ya ejidebe ya na nwoke mbụ. Mana ndụ ọjọọ, a particular habit nwunye nwere, na-eme mgbe niile ya na-regret. Ọ gịnị ka ya megide na supermarket that day ya jamrụ this lady? Ya emege ya n'ọhụ ya, gịnị mere ha ji cross up parts? Na ya ekwubu ọka n'ime ụlọ before nwunye eme ihe ahụ ya kwuru. Na ya asịbeghị ka eme ihe ote, nwaanyị ekwere. Mgbe niile ihe ọ na-ajụ ya wụ, you can't control my mind. I have a mind of my own. I have a say. This is marriage, is not prison. Every time. Mgbe niile ya eweta idea, nwaanyị a ga-make sure na ihe anyị ekwuru ọwụ ihe mere. Na ihe etile ha na different situations dị very very rugged. Ya na nwunye ekuru fese ya wụ nga ekwuru otu a ga-eme, nwunye sọ ga-eme otu kama ga-eme otu ahụ, ihe dị iche arụ ya elegidekwane ewepụ anya. Plan ya niile, ihe niile wa idea ya, ihe suggestions anyị otu ka ọ na-ruo ha aja every time loss. Ya na complain kwara oge nwaanyị na nwanne nwunye eke dị ọkpara na enwe onye na-ekweta na ihe ji okwu. That language nwunye na-asụ n'ụlọ ekwekwu ọsị biko chere ji okwu na ihe senior brother na gwa ọgụ achekwa m na ihe awa okwu na ilecha ihe ikwu ga-echekwa m na iji okwu na ihe ahụ language ya ji mara ha ma nwunye ma ụmụnne. Mgbe niile iji okwu ya ejighị okwu. Ya na complain enweghị onye chọrọ ilebara mata anya. Ọ ya ka o ruru otu ụbọchị ka ya tụpetụ m some few ihe ebe o ruru ha ahịa ebe ọ dị ukwuu. Ruo otu ụbọchị na enwe onye ya abụọ mere business. Na the man a big man. Ego abata. That man say ego abatara in cash. Na ya chọrọ iwetere ya ego ahụ kwanụ 720,000 naira. Ya gwa the man na ya anụghị ya. Ya akọlụ this man kpọga on Friday evening. Ya gwa ya na ya anụghị ya na ya mere travel. Na mbata ya na ọ ga-awụ Sunday night very late. Na ọ hapụ ga na Monday ka ya bịa were so that ya ga-enwe ike gbajeme bank ga-eti gị. The man na-asị okay. Wee so okay na ya onwe, the man na-asị ya onwe chọkwara ime travel, ya book ule flight ticket ya. Ya gwachara the man na-asị okay. Nwunye ya gbavuru zobiri ya phone. Gwawa the man sị hello sir. Na die na ọ nọ n'ụlọ na-enweghị ebe ọ gara. Na o biko wetara ha ego ahụ na mmadụ na ego anaghị anọ. The man achịwa na phone na-achị. Sị ngwa madam ya were phone nye di. Ya were phone nye. The man na-agwa ya sị ọ ga ịhụnanụ mgbe mmadụ lụrụ onye eziokwu. Na biko na ọ nọrọ ka e wetara ya ego na ya chọrọ ime travel dị comfortable, ya chọghị ya nọrọ na ego abatara cash, ọ bụrụ ihe ihe transfer ya ga-eme and ọ batara early na ya gara ịga etinye na bank chize ebe a mere transfer, mana akwụrụ ha ụgwọ in cash na ọhịa ejisi ka e wetara ka emere onwe travel ka ọ hapụ iwe okpọwa ya echi ugbo ọ dị ka ya ebugharị gị. Ya so kesa o ruo ka ya na this man kwuchara agbanyụ phone ya jụwa nwunye sị ele ụdịka insult ihe ka o mere ya ugbu a na ọ mara na ụdịka insult ihe a o mere ya ugbu a.
na ole dị ka mkparịwa ihe a na ele ihe bịa zobirikwenye ya fonu na ntị involved there's interfere na call ya meg na agbasaghị ya nwunye si hapụga datin biko na hapụga datin biko na dama nkọkwa na story ugbu a na eburula ego na ezuru n'ego ya gwa nwunye ya big man that man agaghị abịa ezurugodo that money ọ ga-eshiri ego akpenye ego na enweghị 720,000 wụrụ that man na ọgwụ gịnị nwe mkparị ya na iweta that money denwe n'ụlọ ha ngana na weekend na ọ dịkwa dangerous na ọ gịnị nwe ihe ka ọ na every time ya ga-emegharị ahụ n'ụlọ nwunye si biko akụziri gawa na eji ha okwu o weta ha aka 2 hours around 7:38 p.m. this man drive rute n'ụlọ bata inside shere gị ọnụ shege ha gụọ the money gụọ ya o zuru ezu nwoke alawa o jicha gbukwere flight ticket ya na early morning tomorrow na ya gachiri ike nwoke alawa chehu nọ ya wo Saturday no problem Saturday ahụ nwunye si ya na-azụ ka ya na-azụ onye kata nsogbu ya sị ngwa ọ ga-ewere na 20,000 anụ n'elu 720,000 na were ga zụrụ ihe ọwọsọ na nwunye ya ga-were the money o weta ka Sunday evening ndị ochie awụchacha na compound ha rọbụcha the whole flat o rute na tọn ke ha ya mgbe ha na-akụ aka ya meghe ụzọ ahụ ka ha were egbe gbawachara edo nwunye ya maliri ga emeghe ụzọ ka ha batara ha niile amakpurucha na makpu onye ihu na onye azụ n'ala ọ naanị mgbe a gara na rumu ịmụ ya hụ na ụmụaka doruru ebe ha pụta so naanị ha wa dot n'ebe ha si yes asị ngwa na akwụga dues na ha bịara na dues na the whole flat enyecha na ha ụfọdụ nyere 300 ụfọdụ wetara 200 na onye ọbụla na-eweta ha from 200,000 na a ga-eji ndụ ya esetụlụ ya na ama ya sị ha na ha biko na ego nọ nga mana oruhu amanta na ihe nọ nga na 150,000 nwunye ya gwawa ha sị biko na ego nọ nga na ọ karịrị na biko na ha egbukwele ma ha nwere onye ha na-egbu na biko na ha lekwedị ha gatụwa aka and enwere ebe edewere cash of 150,000 of which ya na arịwara ndị asị na ya manọ na ha ga-abịa tụwa aka ha ga ebe ahụ were then ebe a this man wetara 700,000 onye ocha ga-eguzoro na-ele ka isi ebe a kantụrụ nye dowa shop because ya wee go nọkọtara ọnụ mana enwere ebe edewere 150 achọrọ iji bail that situation nwunye ha amaka gasị na biko na ego na ha ji ego otu aka eshichire that money la ya jụọ nwunye sakwa ihe anyị ekwere sị that man ya mere travel ọgwa ya na ya na akwa mezuole nwunye ya jụọ sị ya lelo ka ga-eshi ama na enwere ebe o dewere so o denwe ego n'ime ụlọ ga-egwe ka ya mara ya edenwe ego egwe ọnụ na-agba ya were iwe si ya ga-alawa na nke ndị nwe ga-anọtụ ka ụmụnne ya dọọ ya ọdụ ya were iwe send ya out of his house senior brother kpee na phone si na ya na ha emene ka elewe ya elewe na nwanne ya ezughị oshi na ọgba ha ama na ọ na-emene insinuate ugbo na nwunye kpọtara ndị oshi na after all naanị ya ka arọ bụrụ this and that ya gwa ha si ya send ihe gwara ya ka ha dọọ ya ọdụ ka ha pee na amawo ya aka n'isi take decision eme mgbe niile ha calculate loss out of her own forceful decision a na-eteki n'ụlọ ya even though ya nwoke nwanne ya nwoke so nsogbu na ya anaghị okwuru nwanne ha nwaanyị nkwanụ nwunye na only 2 weeks ya dogara one day lekwe ya ọwọchachia na ụlọ ya elekiri ya ka ha aga na nwaanyị mba nọ msị the main one ya kpegazi m ugbu a ya eji ebe akwa mgbawa obi o jiri ya ka ya kpa isi na mgba aja gbogbuo onwe na nwunye nwere enyi ya nwaanyị nọ London enyi ya nwaanyị ọsọ childhood friend ya enyi ya nwaanyị nọ London enwe otu ha shiri let kama ọ wee enyi ya nwaanyị the lady wonye another state nwunye wonye another state mana a matara ahụ na school this lady wee enyi ya nwaanyị agawa London ma before ya agawa London ahụ o nwere nwa nwoke nọ 17 years ọ ya ka ya na nwunye wee enyi ya nwaanyị kpara na phone ha akpakwepịa nwunye ya gwawe na nwa na enyi ya nwaanyị mụrụ n'ụlọ na ya chọrọ ịga kpọta ka ha na ya nọrọ ya sị gịnị ka ọ na-akọ gị na ya nọrọ ebe na gịnị ka ọ na-ekwu nwunye sị ya na-ele ihe every time ọ na-arachada anya every time ọ na-acha anya na mmadụ onye ga-ama onye ga-ebute ibe echi na ha young boy ka nwere promising future this and that ya jụọ sị nwa enyi ya nwaanyị onwe ha ụmụnne na enwe eke kwere na ya na the boy na-anọ na even ya na adanne ya nọ the boy adanne ya achọpụta the boy kpa ya agwa ọjọọ ya jụọ sị ọ bụrụ na ụmụnne this lady ekwe ha nọ with this young man na ọ wụrụzie ya nwa ka ọ ya na ya abụọ ga-anọ na o chefuru na ya nwere ụmụaka ebe aka na-eto eto ha na-ekwu okwu ya nwa 17 years nwoke for that matter na ya nwere 3 young girls ka na-eto eto nga ha bikwa n'ụlọ ha bira tenant house na ha bi nga not 2 bedroom flat ụmụaka nwe 1 room ya na ya abụọ nwe 1 room ka ebe dị mkpa nwa 17 years na-abịa nọ ọ sị ya na chije na abalị ọtọ ha na palọ ha sara asa ya sị na nwa 17 years nwe otu ya na ya abụọ shiri let ka ọ na-akpọta bi denwe bi erezie 3 girls
nwunye ya ekweghị na ya na-ekwute ya na ya abụọ bụ njim ya kpe nwanne ya nwoke sị ya na ka aga wọk ka nwanne ya nwaanyị na-eteki decision ka n'ote ga ha wọk enweta ha shiri kwe bịa enweta ha shiri kwe ya gwa nwunye agwa ya sị na ọwụrụ nri na ya dị stingy na ọwụrụ nri na ọwụghị nri na nwaanyị ya nwaanyị ga na-esend ego ị ga-eji enye nwa ya nri send ego ga-eji elekọta the young boy na this and that ya na-ele nwunye ekporo ya sị ekwuchana and ihe nye kwuru na ọwụ ọtọrị ya gawara onwe ọrụ ya ka ya na-elele mgbe ya na-elele kwa nwa okorobịa nọ n'ụlọ ya a na-akpọ nwa 17 years ahụ ndị ka isi ha hacha ka ngịrị topụchara dimkpa tozuru etozu bucha ahụ ọnụ ka mkpi ka edewere n'ụlọ ya na nwa 17 years na-ekiti ụmụaka nwa ruru ụmụaka enweghịta ya na nwa na shiri let ya ehuru ọkụ iwu this woman ekwe ha ekwe that na nwa ka this and that ya elege si ihe a na-eme n'ihu this young man na ngwana ka ya ele na monitor the movement ya n'ihi na enwe onye ma echi ihe na-eri ya nri n'ahụ na naanị ihe this young man nọrọ n'ụlọ nọ na 3 months kpọọ ya na ya nọzi n'ebo ya kpọọ ya na fon sọ gịnị mege nwa ya nwaanyị akwa na gịnị mege nwa ya nwaanyị akwa na ya hụrụ mmanya ka ọjọọ sọpụ ugbu a na nwanne ya nwoke ahụ ka nwanne nwunye ya nọ nga ọkọga nwaanyị ihe na otele nwa ahụ tiwara na otiti o tigere ya like ya were ọsọ wuru ije nwụlalụ ya wụrụ na nwunye ya nọ ya ọsọ gawara ime isi hapụga adosoga ada ya na ke nwoke ka ada ya nwaanyị gawara holiday na ụmụaka nọ na holiday na gawara holiday na ka ada nne nwatakịrị dis nwa 7 na ọ nọ n'ụlọ eme 18 years ya mapụ na the boy na-aṅụ ihe ya batara na-anụcha ma ushi ihe dịka ihe ṅụrụ ihe tụtụrụ nwa ya nwa years na otu ya na-agwa mgbe ya gbotere n'ụlọ ọgwụ na mhụ nwa ya na ọ vandalizere nwa ya na ngalị ugbo ya na-akọrọ m ihe na ugbo ene ya nọ n'ụlọ ọgwụ na nwamba na m jụdele ihe ya nọ n'ụlọ ọgwụ emege na nwata nwokorobịa nọ wakporo nwa ya ka o soga ada ya nwa 8 years ka this boy nyere forceful entry penetration ọ bara ebe niile ugbu a na ọ gbalagala na eme ka entry na police station gwa police that na ihe a nwunye na this boy connive because of gịnị mma this boy no London na-esend ego na nwunye na this boy connive ka o mee this thing so that a ga-akpọ mma ya nọ na London damages and ihe niile ka mma ya nwee ike weta ego na ya kere nwunye ike ga-enwe ihe uke ụta ọnụ ugbo na ọ gbalala ụmụnna ya police to that young man enwebe ebe tutere ha igbu azị ka oge nwoke kpoghazi nwanne nwunye kpegara arịọ ya biko na eweta obi na ihe niile a ga-emechicha ya na nwunye lọtara ugbu a na-akụrụ ha ihe mere na ọwụhụ something to be proud of na ha bakwarala ihe ya gwụrụ oge nwoke wee gbe eluigwe gbagbuo ma nwunye ma mma ya nga ha family ha na egbe eluigwe ma ịkwa ha ọkụ ebe ahụ n'ihe ya gwara ha wite igwe oge nwoke si ya mana iwe dị ya gbanyụọ fon na nwa mbana na m juterele ndị mmadụ ihe katara na ya ga-eji continue na this marriage na m were picture ya sendere m gbaa post ya ka ụwa hụrụ nwaanyị ya na-ekwu okwu ya n'ihi na ihe ya nọ na-awụ ya ga-emefu anybody na ya nye ya kpọrọ that woman na ihe ga-eme ka hapụ igbu nwoke na-ebe na m were picture ahụ ta ya shi sendara m ya post wee dị jiwe ndị mmadụ so that ma ịmata ịkọta ya na this one ga-ekọta ya na this one na ka ụwa mara nwaanyị ya na-ekwu okwu ya dị ama nwoke ga-afọlụ victim ma ọ bụrụkwa ma marriage ya na abụ na ọ ga-ala na ya nọ n'ụlọ ọgwụ nwa ya na-ebe impens na-ele nwa ya nwa ọhụrụ ụmụnne m okwekwulekwucha chai manụ mgbe si dị m na m wetu obi ana m ihe ikwu aga m aga igbotu wee kama wụrụ nke pikchọ eche m na aga m epostu pikchọ ya obi dị arụ ugbu a ebe ahụ ibi ụnụ wụ tenant otu ụbọchị ụnụ ga-akwapụ gakwara wit history ọ nọ enwe onye ga-echetezi na ihe dị otu ahụ ndị dị otu a bi ebe a ma ọfọzikwa elekwa ihe mere nọ mana ịbịa postu pikchọ ahụ ịgwala ụmụ ụwa na enwere nwa nwaanyị sọfara mwakpo at the age of 8 the video ga na-echetara ya ihe nwa ahụ tolite ọ ga na-echetara ya ihe so gara wetugodo obi ka m hapụ ipostu pikchọ ya wepụgodo nke pikchọ ụmụnne m ọsọ m jụọra ya ọnụ na gịnị nwere ike ime ka ya na ụdịka nwaanyị biri n'ụlọ again na polisi tụgị na ihe oge nwoke na-akpe na-ewelata n'okwu wepụga aha nwunye na enweghị mọda ga-ekwe ka etige nwa ya n'ụdị ọnọdụ ahụ na-etughị mbụ aka na ya akpa ole gwa ya dat na lekwe agbata ya n'oso na ọ bịa kọwara polisi ụdịka agreement o nwere with this boy iji napụta mma ya nọ na London ego werezie nwa ya put on the line nwunye ya ebe ọ nọ even ọsọ gbara awụhụ nso aka na-etu ya na polisi etu ya mbịaka every time nwanne nwoke akpe na-arịa si ya biko
ya biko na m judela ọnọ na ihe na ọwa ihe biko ụmụnne m ochie ka asị m ji ọnụ enu ngalugbo ene dị nwekwa ego anụ eweta ide nsogbu ya sị eme ya ote gị sị eme ebe sị eme n'elu gị sị eme n'ala ya sị eme n'ala gị sị eme n'elu ya kwuo na nkonko gị kwuo na nka uhie mgbe niile ile gị anya n'isi every time you know you're right mgbe niile ị nọ na prison ị nọ na marriage mgbe niile ị nwere mind of your own every time your decision should leave mgbe niile every time a na-arịa mgbe niile gị na-ele nwoke gị na-ebi anya na-ele anya n'okpuru isi ele anya n'okpuru isi awa anya n'okpuru isi wawawa si finish ya bịa wụrụ onye ka ị na-awụ lecha ya elu asụ gị ife ide na ihe ọbụla i kwuru ga-eme otu ụbọchị anya ga-ahụ gị ma ọ bụrụ na ịkpachapụ ha anya sọpụrụ nwa gị sọpụrụ nwoke gị na ya bụ obi n'ụlọ ihe ịnọdụ ya ichip in advice your own suggestion ya ewere adịa na nke ya agbụgbọ ya mara otu ọ ga-adị mma mana mgbe niile gị si weta opinion nwoke a zụọ ya ụkwụ na ọnwa ihe i kwuru ga-eme n'ime ụlọ otu ụbọchị anya ga-ahụ gị ya ma ọ bụ na ichegharị ụmụnne m nga ọha m n'ọnụ ọ gụkwa akụkọ kọmentị ọnụ nwoke mmadụ ebe gburugburu n'onwe ọhịa mmadụ na-anụta na nwaanyị ọwụhụ ego kọrọ nwoke na agụrụ agụga ya n'ezinụlọ ya ọwụhụ ọrịa ka ọrịa ka ọwụhụ ụgwọ o ji eji ọwụhụ dị mkpa ibe machine n'ụzọ ọwụhụ accident nothing kama nwaanyị o ji ego ike aka lụrụ dewe n'ụlọ ka ị na-abụ biri companion rụzie ihe a na-arịa isi ike kpu anọ until ji agbajie gị mara na na-akwa ya akwa ọ nga ọha m n'ọnụ udo dị ọnụ